Gọọmenti etiti ekwuola na a ga-aga n'iru ha na ndị Nnoronwe ịdị na-alụkọ ọlụ ọnụ na ngalaba nka na ụzụ iji wee fụ na ehibere ụlọọrụ ICT na mpaghara zonu 6 enwe n'ala Naịjirịa iji wee zụpụta ndị ma nke ekwe na-akụ n'ihe banyere ICT n'ala Naịjirịa. Anụta akara eze ABS na Abuja bụ Princess Ekwi Ajide ga-akọdalu gị akụkọ a. Minista na-ahụ maka nkepụta sayensị na Akurungwa Uchenna ji onye kwuru nke a n'ụlọ ọrụ ya na Abuja oge ndị otu kọmputa bụ onyeisi ha Prince Anthony Nwakezede duhabịa sịrị na Naịjirịa na-atụfu ihe ruru ijeri $10 kwa afọ n'ihi na ndị aka ọrụ enweghị asambodo. Dịka o siri kwuo, Naịjirịa nwere ọtụtụ ndị aka ọrụ mara ihe ekwe na-akụ karịa ọtụtụ obodo mba ụwa ndị ọzọ, ma n'ihi na eji asambodo ha enweghị ike inweta ọrụ n'obodo oyibo. Nke a mere na Executive Order nke 5 na-akwado akụrụngwa nke obodo n'ime atụmatụ na ogbugbu, kọwaa na nchekwube omume ọhụrụ nke ọchịchị etiti ugbu a ga-enye aka ịgbanwe obodo Naịjirịa n'ihe ọ na-arụpụta. Odeakwụkwọ ụtọrọkpụ nke ministri ahụ Maazị James Sule na Mbore n'okwu ya toro ndị otu ahụ maka aka ha na-enye n'ịkwalite uto obodo n'ụzọ dị iche iche nke gụnyere inye ndị ntorobịa ọrụ. Onye isi otu ahụ Prince Nwakezede n'aka nke ya sịrị na afọ 20 gara aga na Kọmputa Village enyela aka inye ndị ntorobịa karịrị 500,000 gụchara akwụkwọ na ndị na-agụchaghị akwụkwọ dị 300,000 ọrụ